Igbo dị Igbo ekenekwa m unu ọzọ biko na ebe nọ na-ene na ụtụtụ ọma efifie ọma uhuruchi ọma biko na asịrị na Okongwu Dibia ejigo jeje ya ọbụghọ na asịrị na enode vidiyo Okongwu Dibia ejigo ka ọyọ Ayaya na Nando biko wee na-asị yo si kpọọ ihe ọjọọ kpọọ ihe ọma ihe ọma. Okongwu Dibia emechogo a lot of people. There are people you will speak against even if they did not reply you. Ihe ha ji alụ ọlụ na mmụọ ha na-ejele ozi will fight you, especially men of God. Especially men of God. You never can tell. Akwụkwamya, you never can tell that other people did not come out to make harm does not mean na ha da alụ ọlụ. Maybe no na-aga no the wrong place ka ọ ga ihe akịta ka ọ jeje ya biko. You never can tell na Ayaya na Nando na-eme Okongwu Dibia na ọ bụrụ Ayaya na Nando. Maka according to him, also no jegoje gba afa na ebe ọbụla o jere all hand na point Ayaya na Nando. Ma ọ bụrụkwa eziokwu na ahụ na aya Okongwu Dibia maka onye eze Jizọs sị na ha na-eme ihe ha na-eme na ha kwesịrị ikpe ya na phone before ha emewe ihe ha na-eme. Na Okongwu Dibia bụ cousin ya. Ọ ihe onye Jizọs kwu. So which means na o nwere ka ọ bụrụ na arrange ka ha na-eme ka e wee dozie elu ọrụ maka onye Jizọs sị na o nwere ndị ọrụ ha kụwagolo akụ. Ụra na-aghọta. So bikonu do onye ọbụla na-ekwu ihe ọ na-ekwu dịkwanụ sure ihu na-eme tupu na-ejewe na the wrong place ihe mee na na-eme. Ọ bụrụ na Okongwu Dibia chọọ iyo biko he should yo biko to everybody niile offended. Onye maka na-asị mmadụ na-eme kwụba aka gị ọtọ. Ịma mma nọ nke ikwutere n'ọnụ na-eme gị ka nke ijete n'iji ọkpara eme maka Okongwu Dibia na-ejekakwu. Ọ na-ejeka sakam ọ pụọ na. Bikonu ọ bụrụ na prank ka ha na-eme ha jisi ike ọ bụrụkwa n'eziokwu na ahụ adịghị Okongwu Dibia nya jee yụọ everybody offended including men of God maka ada ama nenenu vidiyo anụnwa na na-anachiata azụ ọzọ. Okay. Biko ka onye gịnị abịa so wee bịa ka wepụda ama 50 n'ihu. Biko onye gịnị ya so wee bịa mụ na nwanne m so. Okay. Igwe ewekwa n'iwu enwelọ. Okay. Afa onye gịnị ya Okongwu afa. Onye gịnị ya so wee bịa Afọ ya bụ Emeka. Okay, right. Oya, ka ife kpata iji wee mebisi afa igwe. Emebiri m afọ igwe. Okay, ka ife ese mbụ tinyegodo mmiri. It's not easy. Otegodo ya mmiri ọrụ. Okay. You're on live. Okongwu Dibia's confession, right? Oh, Igwe is telling Okongwu sorry. Okay. Not easy. Wagaji ya bolo my witness. Okay. So if you are more than that day 5 you go ban threat in ban. Okay. I'm more me if you go fan Ayaya. He got that. So mun we cook that of threatens. Ka esi threaten ụmụ ụfọdụ si na fa ya egbu m, ụfọdụ si na ya eji polisi meme arrest, ụfọdụ si na ya eji egbọgbọ bifo m nke ọzọ. So na mụ nọ ife nwa mgbọkọ na ịchaka mmụọ jikwa ekpụrụ fake echukwu Chineke nwa n'eluigwe nsị asị ka m hapụ ịsụ survive echi niile m ga-ebelieve ịghọta. So mkpa Ayaya ọ na-ada adịkaba too busy. So ebebe nke a mesịa and again moto obi m adịrọ mma nsị oke ọ bụrụ moto bụ ife lu n'ọlụ ya ndị mmadụ na-akpọ net m na ya eme nke a mee nke ọzọ ịghọta. So ekwula m enetin ajọ maka ife ọjọọ maka Ayaya ịghọta. Isi na nna asị the video ka dị na page ọ ka dị na page ya ọ ka dị na my own page. The video can see no close. I got him. If you don't again, His followers are there. They are following. Okay. Well. Yeah. If you don't again, Ayaya am a personal issue. Go to Ayaya, solve it. I'm not Ayaya. So if I can see,
ịghọta onye li ọzọ emu n'ikwubezi ọdatin bụ ji pak ịghọta which is Ayaya ime nke bụ eziokwu o ji pak bụ onye kwuru dị fake ọ bụkwa na nkwụ onye aka nwụrụ emepere m ọnụ ga-asị na Igbo fake abịa na nke komedi ndị mmadụ na-anasụrụ were ya eme komedi na ya agafe were ya na-eme komedi na ya agafe were ya na-eme komedi na ya agafe ngwafafa asị m after all na-eji oke ite eme komedi onwe m n'ọkọ na-ekwu mụ si na komedi ka m ji ya eme ịghọta He's there life. He's begging him. So you people should calm down. Yes, ama nna mmejọ Ayaya biko gbaghara ịghọta dịsị na ada ya akwụkwọ m bifo na ọka ha uluzie n'ụtụtụ ọkazịa njọ nke bụ na ikwuzi ekwu n'ịbụ Progressful on life. ịghọta so biko anya na ife ndị mmadụ na-ekwu ọnụ online mmụọ ka ife na-eme mmụọ ma ife na-eme m ịghọta so mụ ka ya agbaghara ka m nwegodo onwe first because onye zụta onwe ya o wee kwube maka mmadụ biko Ayaya gbaghara So ikwetara na ike dị n'ọgwụ. onwere mgbe m jụbụ na ike adịrọ n'ọgwụ Ikwetego na Ayaya nwee ike. This is Ayaya. onwere mgbe m jụbụ na ike adịrọ n'ọgwụ Ikwetego na Ayaya ka na-alụ ọrụ. onwere mgbe m jụrụ na Ayaya na-alụ ọrụ Ayaya ọnwa ife ọjọọ mee gbaa Ka ife men ka ndị ọ nwere ife nchọ iju Okongwu ọ gwa m ga-esi na a ga-agbaghara ya mana o nwere one thing m chọ ka ịgwa mbụ ụwa ọfụma ka onye ọbụla pụrụ ya na mpe ife a nchọ ka ịgwa mbụ ụwa yes ife nchọ ka ịgwa mbụ ụwa ka ọ bụ onye ọbụla na ntị ọfụma. Tell the wives to leave the background if they shouldn't be, if they don't even the video. France, All those calls let the wives come out from back now. They all must those show. threatening according to Tell them to you come out. I'm not there. Na ife niile anyị fọ achọrọ m ka ị gwa m sị m igwe na ị ka esi mee plan because number one ikwu na Ayaya bụ fake jee paaki ikwu na Ayaya bụ fake ekwentị hold on ikwu na Ayaya anọrọzi bie and ikwu na jee paaki kwukwe na Ayaya anọrọzi bie achọrọ m ife ga-solve problem between me and you now peace ade but Ayaya na-eke esi mee plan wee mee call a wee tie ya ọkụ n'ike wee kọọ ife a na-abụrụ ya because all those things aka ife niile ahụ just to bring my image down and ife niile akọ to bring my image down imebili m iru ọrụ and to bring you down mana nwatakịrị ka ebe o nwere ife ịma ọ na-ịma ife mgbe mmadụ na-agwa ya ụdịrị okwu anyị ga-ama na itikpo isi ka a chọ n'ebe ebe a na-akpịa Ghana o nwere onye a na-asụ anya but we have come to the today na ịbịago be m to apologize ịya ayịyọ ka udo dị ọrụ ife anyị bịa osisi ego Ayaya na-eka ntị na-eke ife ati mee na-eke osi mee na-eke esi mebi afa ya ọmụnwa pụta scream and moto m bunyeghị isi na di moto adịrọ mma mkpọ onye ga-ebu moto azugbo si ya buru moto a chenji enye bak dị ga ị ga-echenjili moto si gị oke nke ọnya ka ịbịa ọka na onwe nke ya ebuteli ka ịbịa ọka ị nenesie nke ọ bụ na ọ dịghị mma Oh boy, throw that question on. We need that. Throw that question. That this thing that he said, if anything happens to him, they should know. Try to hold him responsible, please. We need that, please. Okongwu Dibia. On my post you make is now if anything should happen to you that they should hold Ayaya responsible. If you are really coming for an apology for settlement, why must you make such a comment? Silence. If I have my management Your management. I'm not there for my own safety. If anything should happen to Okongwu Dibia. Okay. So now that he come and he's going back safely, we will need another post to take that word back. Okay. Is it possible? Yes, I would like to talk. Okay, good. And you will also want you, the management of Okongwu Over Dibia. Congo Dibia.
to let the world know that this is not a prank, because some of your followers say that this is a prank. I'm not a Okongwu manager. Okay. Okay. His brother. Okay. Please, you will have to pass the message. No, they are hearing you. They are on live. He has a lot of followers. You see them now. Followers must say what they want. They can say. That is so let them be. The reason why they say that is because what he presented to them. No, you guys will. Igaje kuyero kwa iku that. If I wanna make it, Ndi Igbo. Iwu na adị n'ọkụ. Anyị bịa n'udo. And I believe n'otu anyị bịa n'udo anyị anakwa n'udo. Ife mee njide ife ahụ. Ebe ọbụla nje gba afa, a na-agba Ayaya afa n'ọgwụ ojii. Ya bụ na Ayaya na-arụ. All right. Shaba, get my phone. Android phone. No. Blue Android phone in your room. Go and bring it fast. So we're there shooting case. I say no Bobble. Okay. Which is the evidence is there. As him provide that the evidence they provide. No Naji. Onya hanji we want my management in there. Had the amount of way for me image. Keji danyama. Simple. As you can see, here is the king, Ayaya, one of Nando. Okay. The one that the accusation was laid upon, and a lot of things was said about him. There is a saying that what goes around must definitely come around. Of course. Okay. And this is what is happening. Here, life and direct, here is the gentle king Ayaya. So, fans and followers, please, with all due respect, follow this till the end, as we see the end of this Okongwu Dibia settlement and apologies and all that. To Igbo. Ayaya. Bless you all. All right. I'll cut live. Cut the live. Bika anyị kenekwa onye ọbụla na vidiyo na-asị na ya ka gbakwa na arụ na subscribe like ka gbakwa na arụ na abụ notification maka ihe anyị n'ebe a bụ breaking news latest update ka anyị nọ na ya kịta ihe ọbụla na-eme na ala Igbo anyị ebe a ka ya na-afụ ya for the first time ọ na-aghọta ma nke emere na nzuzo CCTV anyị na-afụ ya asị ka ọ dịla onye ọbụla na mma subscribe ọnụ gbe notification unu ka unu na-enweta notification drop a comment gị na comment ọzọ mana like kwa na this video ka ọ dị mgbe ọzọ ụmụ Igbo